You idiot, you are a bastard, anụ ọhịa, ehi nwụrụ anwụ, onye Gbakọ iberibe. gịnị? Ka ihe ọkwa. All this idiot o bastard a, because of o nwere opportunity ikwu ebe nkwụ, ọ na-agwa m okwu, ọ na-agwa m that Man U is better than Chelsea. Who is Man U? Chi. O kedu ihe Man U menwu? Ọ maka na Chelsea emeghazi ọfụma na maka na anyị nwere small issue. Cha. Ọ na-asị m na Man U tọda gbagbukwa gị. Bịakwa next time, bịakwa next time, bịakwa, bịa kwuo ya n'iru m. Oh, this idiot, onwedị onye enweghị plasma TV n'ụlọ, enweghị television mpa ya zụtụ television n'ọnụ ụlọ m ka ọ na-adị elebe. Ọ gị nọ gị nwee mind esi m na Man U ka Chelsea mma. Ụtụrụ gbagbukwa ozugbo unu ọnụ kakwa gị igbo ozu onye nwụrụ anwụ, idiot bastard. Who is Man U? Who is Man U? Cha. How many trophies ka Man U bula? Ole ihe Man U is like a baby ebe Chelsea nọ. Ị nọkwa. This ay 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 ay. Hapụ ya, hapụ ya, hapụ ya, hapụ ya. Ọ maghị ihe, ọ maghị ihe. Let me, ka m just happy ya.